Obi adọrọ m mma n'ụtụtụ a. Just take a look. I just dey come back from my village this morning. Kedu ife ndị ụmụnna m na-emedu? Them just called me. Ndị ụmụnna m just kpọọ m sị m nọta village. Na achọrọ ike anị anyị. Ịghọtago? Nwee were obi ọcha agịrịma m niile. Unu m otu obodo dụ. Ịghọtago? Unu kwesịrị ịma na ebe niile shiri ike this time. Mana ya ma give up. Nwee were obi ọcha m niile wee gbalụ wadam all the way from ebe m nọ. Wee nọtaba village. Ịghọtago? Unu kwesịrị ịma otu obodo dụ. Nwee luo ebe anwa. Ndị ụmụnna m a. No. Ife ndị ụmụnna m just take a look. This land ha nye m now. This land now. Ka efe m ga-eji this land mee. Ma na-eche na ndị ụmụnna m anafa ga-enye m ife dị ka 2 plot of land. Ka mma ka m ga-ele ma ọ bụ ka m mara ife m ga-eji eme. Ịghọtago? Ndị a were ife ofu mkpụrụ ọrụ ama ọkwa ofu mkpụrụ ọrụ bụ ya. Just take a look. Negodo anya ebe a. Ani ha kachara obi nye m nwa bụ onye a. First son of his father. Ka e were isi ofu mkpụrụ ọrụ nye. Ọ bụrụ na o luru half plot ma ọ bụ oluoduma full plot atọrọ. Chai! Alumelo. Biko nu, I need my advice now. Ka efe m ga-eji this land mee? What can I invest in this land? Because o juru m ọnụ. Ama m ife m ga-eme. Biko na I need my advice. Drop your comment and share this video. And follow me for more updates. Ịghọtago? Ka ọ bụrụ akpa m. Ọ dịrị ofele. Kịta ka m ghọtara na ndị ụmụnna m na ha fụrụ m n'anya.